Ebe ọ chọrọ nwa nwaanyị na-abụ ala na ụmụ nwoke ya n'ibe soro. Orí wudo gbọdọ bẹkẹ mi nínú ria orí wudo nwa enwe onwe enwe. Mgbọrị na-ere nwa gị na-eme ma anya ogirisi mgba arụsị na-egwu anya ọnụ ya tụrụ ụbọchị awọ kwuo ụbọchị nkwọ. Arụsị dị nna ya na-ekuru agụ nwa. Mbọsị jere be dada na na nke ebe ngere otiti mmanwụ. Mgbe toro ime na mmetichari mmanwụ dada jiri nekịta ma anya were ogori nne nwaanyị na mmanwụ nne. Ọ̀rọ̀ òwe kan ibẹ̀ dẹ̀gẹ̀ mma ó lè fún wa ó lè máa mọ mọ ní wa àwọn ìtẹ́tọ̀ ọ̀rọ̀ màkà jẹ́. Mgbe toro na mekpere ogori nne nwaanyị pụta n'oke na nka na agụ egbobere ugo berio. Nyifuzie na agbata n'anya asata mperi ama na ụmụ nwaanyị na nka ji okwute ebi ala okwute wee dabisi mmụọ. Ọwọ́ ni báyìí dàgbà yàtọ̀ láàrú mú òwe. Ọrụ okwute ka o ji